Bikonu, ka anyị ga-enwe nwaanyị ntị, nwaanyị ka anyị ga-enye ya ntị. Aha m bụ Chiamaka Ugochukwu. Otu Igbo si agụ izu tupu ndị bekee abịa. Nke mbụ, enwere ọtụtụ akụkọ dị iche iche gbasara otu ịgụ oge siri malite n'ala Igbo. Otu n'ime ya bụ akụkọ gbadoro ụkwụ n'okike ụwa. Ndị Igbo kwenyere na Chineke kere ụwa n'ihe niile dị n'ime ya. Mgbe Chukwu kechara ụwa, o nyere anyanwụ sun iwu ka o si n'aka nri letara ya ụwa ruo n'aka ekpe. Ya mere anyanwụ ji kewaa ụwa ụzọ abụọ, bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya, from east to west. Ọnwa sokwa nzọụkwụ anyanwụ were kewaa ụwa ụzọ abụọ, bido n'ugwu ruo na ndịda, north to south. Njikọ anyanwụ na ọnwa kewara ụwa ụzọ anọ: ọwụwa anyanwụ, ọdịda anyanwụ, ugwu na ndịda, east, west, north and south. Ndị Igbo bụ ndị kwesịrị ike na Chukwu Okike. Ọ bụ nzọụkwụ ya ka ha jiri mee izu ka ọ dị ụbọchị anọ: Eke, Orie, Afọ na Nkwọ. Biko ka ọ na-aka for that one. Ụmụnne m, ọbịbịa ndị bekee gbanwere ọtụtụ ihe n'ala Igbo. N'eziokwu, ọtụtụ ihe ọma si n'aka ha bịa, ma na ọtụtụ ọma dị n'aba anyị adala mmiri. Ugbu a, anyị na-agụzi izu n'usoro ndị bekee: Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, and Saturday. Ụmụnne m, ka anyị na-amụta ihe ndị bekee, ka anyị ghara ichezo omenala ihe ọma ndị dị mma ejiri mara ndị Igbo. Ndewonu. Nneka, ebe ochie ngwa